Akwa tiwazi akinu ife boli boyalinu nana mezi no banana mbaranu naka mubu Nwaodo jitibenu mwenugu no negwu asili ife kalia ife onu aponyo gbali yale Mamife gbali Igbo yalenu na nyabi ife kalia echiche mmadụ nghọta mana onyinye Chukwu nyelu onye n'enu ụwa nụ na nya ka o ejibili bụ onwe ya nụ atala ejikwue na agbonu akala onye na-edu ya na adebicha kalaka nụ yesa onye zika anyị na-ekwunu Akwa Okuko Tiwara kinu obele nwachi gozila gozi mesaya ndị debili ego dị na butu n'ọba alụsị nwere ibu bodogbunu alụsị na-ebute ego n'ụwa donu obele nwachi gozila gozi onyinye Chukwu nyere ike iji bili onye ọma gaba n'iru n'ụwa ide mmiri owebulu maka obele nwa Chukwu nyere onyinye nụ nwachi nyere onyinye dị ebubenu onyinye pụrụ iche donu nwachi ya bunyere ofo n'aka nụ nnukwu ofo ka o bulu tinye obele nwa n'aka nụ ka o wee zozi ụwa ndụ nụ onye ka m na-ekwuzi maka ya nụ powerful prophet Chukwu dozie m Nwangwu Akwa Okuko Tiwara aki 1 n'ọba Idemmili local government Anambra State ego dị na boot na Nioba celebrity native doctor ụfọdụ kpọrọ ya African Jesus ebe ụfọdụ kpọrọ ya Messiah na Anambra maka ife obele nwa na-alụzinụ ndị ọ na-enyela aka ụmụ ogbenye ọ na-azọ ndụ ka ọ kụzie maka okporo ụzọ dịrị ọra obele nwa jilaka ya wee lụzianụ aga maka olu unu ya bụ akụkọ ọfụma maka nye ya oliju na-egwu yesa nkwa
obodo gwunu okelusi na-ebute ego n'enu ụwa nya ka anyị na-ekwuzi abụrụ obere nwa mụsi anyị ketu esi amụ nwa n'enu ụwa donu obere nwa wedo n'itezienu owegụba akwụkwọ wee gụsizienu mana mgbe ọ na-agụ akwụkwọ ụmụ ụwa wee bido wee kọbazienu ụfọdụ si na onwere ụlọ ya banye n'ụwa ụfọdụ si na ọ dị isi ọgbụgbụ ọ gịnị ka ọ ya emenwuzi n'enu ụwa o nwere ife ọ ya emetanwu mana ọnụ ụmụ ụwa abụrụ n'Chukwu n'ife Chukwu kwuru n'isi mmadụ na nya ya bịazi na mmezu maka eleji kwuo na akara aka dị eficha onyinye onye ji bi ụwa ka o ya ejibilizinu ofu mbosi obodo na-ada yatanu ewekpọkọ onye ndị odogwu dị iche iche kwasị n'obodo dị iche iche wee bịazienu ka e wee mara onye ya emife odogwu onye ya emife dị iche n'obodo donu ndị odogwu wee pụtasịzianụ onye ọbụla na-eme nke o ji bịa onye pụta ome nke o ji bịa mana ife niile ndị odogwu na-emezinu o nwere nke tụrụ obodo n'anya obele nwa wee kulitezienu o wee kpozie ndị odogwu biko ọra na eze ndị odogwu ụna ga-enyetunwu ụmụ obele ohere ndị mmadụ wee mụbazia mụnụ ụfọdụ wee bido kwubenu ọ gịnị ka obele nwa nke ya emenwuzinu mana obele nwa pụtazinu welu akwa ọkụkọ wee pụta o wee gwapasị na nya ga-eji akwa ọkụkọ a wee tiwa akị ụfọdụ mụlamụ ndị ngo wee sibe ewee kpọkọnyezi akịnụ ụfọdụ ejebefanụ kpụtụzi akị wee kpụsazienụ ka fafụzi ife obele nwa menwuziri obele nwa wee welitezi akwanụ wee tiwaba akị niile ndị obodo butere ife a wee gbuo obodo ya obodo wee tibe mkpulu ebe a ka nọ wetuzie Akwa Tiwara akị na Nioba mpompo nwa ndị obodo gwu ego nọ na buutu onye chichinu pawa PDP triple power n'izobili elibakụ agwụnu ego ya dịka osimiri donu ego ya nwere ogwugwu ma nchanụ mụbụ Nnamudi Nwaodo na-ekwunyeli gaba n'iru eze oyi mụnụ mezie na ịnwere ọdịda ọzọnụ onye si na gị bụ ife dịli ya onye nwe ya eji anazelu mmiri maka gịnị onye bụla egbe bugonu ife bala ebe basigonu imelu ogbenye ọbụla ọgaranya ụmụ ya uche imelu ọgaranya rikeriganu n'eke ji wee ji elu ya egwu ahụ odogwu omelu ụmụ ya uche onye echichi yesa Akwa Tiwara akị n'obodo ide mmiri onye mkpọmkpọ n'igbo onye ego nọ na buutu n'obodo gwunu ego osimiri ada agwagunu akụghị nọọsị na chukwunu onyinye yi nọọsị na chi ụwa iji na-emezi n'elu ụwa obele nwa mebe ọgagaba n'iru oji ụmụ ogo ndị egwu n'ụwa oji moto eme ọgọnụ oju na-eme ọgọnụ obele nwoke inyere ọkụ n'aka alụsị nwere igbubo odogwu Akwa Tiwara akị n'ọba akwa onye ọba n'igbo odogwu onye ọba n'ide mmiri obele nwoke inyere ọkụ n'aka
Nigeria ndodal na Nepuo Akwa Africa Jesus